trendybeats.com. Blessings and glory, wisdom, thanksgiving, power and might belongs to the Lord forever and ever. For the second time, blessings and glory, glory, wisdom, thanksgiving, power and might belongs to the Lord forever. Ka anyị bịa solufa kpee ekpere chọọ ọnọdụ a n'iru gị gị onye mere ka anyị mara na katkizin anyị na ife ọbụla anyị ga-eme ma ọ bụ anyị na-eme n'ime ife niile na anyị buru ụzọ kpee ekpere. Onye nwe anyị abịago n'ezinụlọ na mgbe mgbede a ka ọ dị gị mma iche isi n'ime ife niile nke anyị ga-eme, ọ bụrụ ka anyị mezuo iwu dịka ụmụ mmadụ, kama anyị bịara ka anyị mee uche nsọ gị, soro ndị na-eru uju ruo uju, kpee ekpere, kwado maka echi niile. Ya mere anyị na-arịọ nnọnye gị n'ụzọ pụrụ iche n'akụkụ niile n'ime mmụọ na mpụta ife site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Abụ 34 nkume nke mgbe ebighị ebi wee ka m dọrọ n'ime gị. Anyị ga-eguzo ọtọ ọbụna anyị gosi ya ego abụọma 121 wee banye n'ime ndị ọzọ. Onye nwe anyị were amara gaa n'iru ịnọnyere anyị ruo mgbe ị ga-awụsa amara gị n'isi mmadụ niile. Anyị wee n'amaba anyị dị iche iche chere maka echi. Mere anyị ihe ịrịba ama banyere ezigbo ife ị ga-emere anyị n'ime ọnọdụ a site na Jizọs Kraịst bụ onye nwe anyị.
When my friends come around me and the grace is upon them, I feel it. Yes. In a place like this, sometimes deliverance starts. If I remember it, they say walk or be there. What I'm not able to. Answer him, come let's hear Uzom Nilanya. What I'm going to go up. Uzo ya niile, Uzo Bribo. Upon ego Ecclesiastes chapter 14 or 12, 13 or 12. Equal 12 now, but Ecclesiastes chapter 12. In a good idea, my friend or Jedebe. If one Uzo Bribo. But Solomon Namgana Miano, David in Asia, Yajan Uzo or Wanine. Away on the mean, Niana, Chicota, Niana, Yana is no one ever getting. When I bought my 39 now, of Coco, answering can lazy Uzom Nilanya Mankemo Mankemotali. Uzo ne Guneba, if Pobna was alone, Dodi, Otije Pobu, Otije La, in a Nubi, a Conuchedi. Here did no biggie. Also, the Ebenina, Mana Ecclesiastes chapter 13 or chapter 14, where you grew, never. Also, now, go Geru, when you see na window, never beginning, never fire. If one Madi lazy what Uzoyanya in Barine. On other Libya, Nabania didn't call for jumping up crusade and jumping down. Popolo Okumakasuba reflection. Kamado nebo weanya. Monye ges de sini. Monye nasonya ifemelundo. Monye ifemebu. One day we will go through the way of all men. Uzom kemadu ni nega gije nini. Yaka David na Solomon. Yaka Adam Uzom nke madu ni nega gije nini. About 39 people say, answer him, come let's hear Uzom Nilagene. Why I go Bible in the Malabuabo. Oh, see the nigga weather. It's a mabi. On a tomo. Hallelujah. Oh, see the nigga weather. Hallelujah. Inanya otu ọbụla na-ebi n'ụwa ada elezianya, ada enebanye anya, ada enwe nyocha ndị ọnwa adọrọ maka ebi enyi atọ. Ya wee kee n'igwe n'ụwa na ya were okwu ọnụ ya na nke anyị na-ekwu n'ụtụtụ n'abalị ọsị na ọ ga-eme ka o guzosi ike si anya anyị n'igwe iru eluigwe kọrọ akọ maka echi niile si anya n'ụzọ niile nke ndị mmadụ ga-esi wee bịa si ya ka okporo ụzọ rubere ndị mmadụ isi si ya na mmiri ọkụ maọbụ mmanụ maọbụ ọkụ agaghị ahụ mmadụ ọbụla si ya na ndị ọjọọ agaghị ezute mmadụ ọbụla
si ya na onye ọ na-aga na-agara onwe na echi ga-abụ ụbọchị ọma, ụbọchị udo. Kpee ekpere maka ememme niile a ga-eme echi na ihe niile a ga-eme ka ọ bụrụ n'anya udo, ọ bụrụ onye anya na ibie ga-adụ aka n'ọnụ. Si ya chịa n'ama niile na geeti niile si abịa n'ebe a. Si ya chịa bido ugbu a gaba nya chịa n'ebe niile ka a ghara ịnụ akụkọ ọjọọ n'ihe otiti ama ndị nke ugboro ịbụọ. I want you to pray. Yeah. Onye aghụghọ ọbụla abịa iweta nkume ma weta ihe ọbụla ma weta akịrịka ma weta ihe wee dọọ ihe ọbụla ka mmiri wee zo ma ọ bụ nke Chineke chọrọ. Si Chineke ya rụnye ya aka n'anya, ya rụnye onye ahụ aka n'anya n'ihi na o kwesịghị ime otu a. Ọ bụrụ na Chineke chọrọ ka mmiri zoo ya ọ sị na ọ ga-enye anyị ọchịchọ nke obi anyị. Ife onye na-agọ mmụọ ka ọ nọ n'ọfọ ya, ọ ya gono ji atụ egwu na-eche ihe niile ọ na-ekwu ga-eme. Ọ nke ị na-ekwu ga-eme, kwụsie ya ike n'afa Jizọs Kraịst. Bagwo ngwara ebere bagwo ngwara aga m agwọ ya ọzọ. So mbụ akpụ aka iwe chịkọta ebere a. Okwukwe m dị na gị nwa toro Kalvarị Jizọs onye nzọpụta n'ebe niile n'ụwa oziọma akịrị mee ka ihe dị. Onye nwe anyị nke a bụ ncheta ndị si emesa na ebasịrị ọ bụrụ oge a ka ọ daba na a na-akwa mana ga-eme ncheta isi ya jee n'udo. Anyị arịọ gị ka ife nke oziọma gị nwụwa n'ebe niile. Ife nke oziọma gị nwụwa n'ebe niile. Ihe ngọzi bụrata. Ihe ngọzi bụrata. Meghechi windo ebu ụzọ. Onye nwanyị ọ bụ eziokwu na-eme mmemme elimozu ma kwee ka ihe gị bụrụ ihe ga-enwu ka udo gị chia n'akụkụ niile n'afa nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. A na-akpọlite nwanna Jonas ụkọchukwu echizuru echizu dịka anyị ga-abụ abụ ole ofu korosis ọ ga-abịa iwere maịk maka ịgwa ya okwu Chineke. Gwa ya okwu n'asụsụ anyị ga na-aghọta. Ikpeazụ kpere otuto n'aha Jizọs Kraịst bụ Onyenwe anyị. Anyị gaa straight n'akwụkwọ nsọ Job chapter 1. Isiokwu nsị gịnị ga-abụ akụkọ ndụ gị? Gịnị ka a ga-akọ maka gị at the end of the day? Ọ na-abụ mmadụ gwụọ mgbe anyị aka na-ekwentị program eji aka ụka asị na nke a bụ akụkọ maka ndụ onye ahụ. Ekwu mgbe a mụrụ ya, ebe ọ gụrụ akwụkwọ, ebe ọ gụdebere ihe o mere achieve in life and other things. So the true story about our life, one day a ga-akọ ya. So gịnị ka a ga-akọ maka gị? The day you leave this earth. The day anyị ga-agbakọ the way anyị gbakọrọ ebe a. Na-agafe dịka kpakpando ụtụtụ nke
ụzọ ka ị ga-esi n'ọrụ ụwa nkala naanị ọrụ anyị ka ga-eji cheta naanị ọrụ anyị naanị ọrụ anyị naanị ọrụ anyị ka ga-eji cheta ụzọ ka ị ga-esi n'ọrụ ụwa nkala naanị ọrụ anyị ka ga-eji cheta ha ga-achọ ama ndị ọzọ ga-anọchi ya na-aghọrọ mkpụrụ n'obi anyị kụrụ ma ndị na-akụ mkpụrụ ga-abụ n'ọrụ ihe ncheta ha ga-abụ ọrụ ha naanị ọrụ ha nwanne naanị ọrụ ha eyi naanị ọrụ anyị ka ga-eji cheta ụzọ ka ga-esi n'ọrụ ụwa nkala naanị ọrụ anyị ka ga-eji cheta. Onye ime eluigwe nke atọ ịgọziri Obed-Edọm maka na ọ nabatara igbe ọgbụgba ndụ gị nwawa igbe ọgbụgba ndụ nke anyị fụrụ anya n'ọgbọ nke a Jizọs dịka ị na-abata were ngọzi gị wee bata gọzie ndị gị n'ife a na-afụ anya gọzie fa n'ife omume fa gọzie fa n'ije afa bịara ebe a gọzie fa n'akụkụ niile dịka ọnwa Ọgọst na-abịa mgbe na-eteghị aka mgbe echi gasịrị gaa n'iru ịgọzi ndị gị bụrụ fa the main August visitor of their life in the name of Jesus. Nara ekele n'ihi n'imela anyị aranye ezinụlọ ndị mụ na-echukwu n'obe aka gị dị enyi na ndị ikwu n'ibe ka anyị na-aranye n'obe aka gị anyị na-asị gị Chineke nke eluigwe na arịrịọ na mweda n'ala niile ka ị mere anyị ihe ị mere ndị nsọ ndị ọzọ n'afa Jizọs ka eluigwe deredu ka ndị mmadụ jee ozi ha n'anya udo ka ndị na-esi nri na ndị na-eji ozi dị iche iche ka ghara ịnụ akụkọ ọjọọ ọbụla ka ndị si ebe dị iche iche na-abịa nke anyị rụgoro gị na mbụ ka e nwee udo na ojije na ọlịla n'ebe anyị niile n'afa Jizọs. Nara ekele n'ihi na imeela site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Nna anyị nke bi n'eluigwe, ka aha gị dị nsọ ka alaeze gị bịa, ka eme ihe ị na-achọ dịka esi eme n'eluigwe ka emekwa otu a n'ụwa. Nye anyị nri taa nke gị kwere nkwa. Gbaghara anyị ọjọọ niile anyị mere, otu anyị onwe anyị si mere anyị ọjọọ. edubana anyị n'ime ọnwa ma dọpụta anyị n'aka ajọ ibe n'ihi na alaeze bụ nke gị na ike na otuto ugbu a na mgbe niile. Amen. Ka ngọzi nke Chineke nke pụrụ ime ihe niile, Chineke Nna na Ọkpara na Mmụọ Nsọ, ka o chebe echiche obi unu, chebe ọpụpụ na mbata unu, nọnyere unu n'ime ọnọdụ a niile ruo mgbe a ga-agabiga ya. Ka onye nwe anyị du na ndị na-ana ọfụma, ka udo nke Chineke nke pụrụ ime ihe niile bụ Nna na Ọkpara na Mmụọ Nsọ dị n'etiti unu, dịnyekwara unu ugbu a na mgbe niile ebighị ebi. Amen. Na-ekele mmadụ niile si ebe dị iche iche na anyị na-afụ na eri Julaị na mmiri na-ezote mana onye ọ na-ahapụrụ di ya wee bịa nọnyere anyị anyị na-ekele uru nne
nwaanyị ọkwa n'isi awụla maka na nke a bụ kipi ikpeazụ Anglican Church na-eme n'ọrụ ukwu anọọbụ nwaanyị ka ya so all testimony ka ọ bụ so mmekwu ụlọ ka nwe ike na ụkọ demedema ụkọ ngọ thank you so much ga-ekelere ụlọ ekele onye ya na ụlọ ji wee bịa mara mma nke onye edina ya maka n'afọ Jizọs ihe a dị ebe a bụ ndị ụka maazị ego ya esi wee mee ya wee nwee ike ndị ya wee kelee ugwu nara ekene Chineke onye naanị gị na-achị ebighị ebi onye kwesịrị ntụkwasị obi anyị ekenekwa gị n'ihi nnọnyere gị n'ime Service of Song nke anyị mere n'mgbede a iji wee kwanyere mama anyị ugwu anyị ekenekwa gị n'ihi ndị niile si n'ebe dị iche iche wee bịa kenekwa gị n'ihi ihe oriri na ihe ọṅụṅụ nke eche n'iru anyị nyenwe ayọ ka ị nara ya gozie doo onye nsọ ka mgbe anyị na-eri ya ka anyị rite ndụ rite arụsi ike wee dị ike n'ime ije ozi gị nke kasị nke gọzie aka na akpa esi wepụta ihe eji kwado ihe ndị a ka o jupụta n'ihe n'aha Jizọs Kraịst ekele dịrị gị onye naanị gị na-achị ebighị ebi onye kwesịrị ntụkwasị obi n'aha Jizọs Kraịst onye nwe anyị haleluya